Jude, Umeobi, onye nke na-eme mmemme ọgụ arọ na ise o ji wee bụrụ ụkọchukwu. Ezinụlọ Ọgamaka na-enyekwa Chineke ekene, na-arịọkwa ngọzi Chineke, amara ya na odudu ya n'isi ụkọchukwu anyị kwa na-elota na o ji wee chie ụkọchukwu ọgụ
arọ na ise. Ezinụlọ Jude mmụọ ji ekwu na-enye Chineke ekene na-ayọ ngọzi ya na amara ya n'isi nwunye ya Linda mmụọ ji ekwu, onye nke na-elote mgbe eji were mụọ ya n'ọnwa Ọgọst anụnwa. Adaobi Eze Agwụla, nwunye Mike Eze Agwụla, na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche ka Chineke si wee tinyekwa ofu arọ na ndụ nke ihe bụ Mike Eze Agwụla, wee na-ayọkwa ka Chineke na-agọzikwu ya, na-enye ya arụ ike ka o biri na-aga. Ezinụlọ Ọgamaka na-enyekwa Chineke ekene na-ayọkwa ngọzi na amara ya n'isi Bọneze Chukwu, onye nke na-elota mgbe ejiwere mmụọ ya. Jude mmụọ ji ekwu na-ayọ ka Chineke mee ka Nnamdị Kanụ nke eji na mkpọrọ wee arapụ ya n'iji ya raa ya aka. Adaobi Eze Agwụla na-ayọkwa ngọzi Chineke amara ya na odudu ya n'isi nwa ha nwanyị Adaeze Eze Agwụla, onye nke na-elote mgbe eji wee mụọ ya, wee na-ayọkwa ka Chineke na-agbaziri ya na-edu ya. O si na Edith Chuke na ezinụlọ ya na-ayọkwa maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izuchukwu Chuke. Helen duru ihe sie na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Hilary ihe a na-achọ, Edwin ihe a na-achọ, Felicia ihe a na-achọ, na Kevin Nwangu ihe a na-achọ. Kate Okoye na-ayọkwa maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyeruchi Ibe na Sabina Ọjị. Ezinụlọ Okeke na-eji ike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Ezinụlọ Amụchie na-ayọ maka mkpụrụ obi Elizabeth Agọmmụọ ni Amụchie. Emmanuel Obiora na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Daniel Aka. Ka mkpụrụ obi ndị a niile akpọpụtara nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwere gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ n'okwukwe.
Moshek, Rosh, Tuba na Java, na mba niile ndị dị anya, ndị na-anụbeghị ihe banyere m na ndị na-ahụbeghị ebube m. Ha ga-ekwusa otuto m na mba niile. Ha ga-esi na mba niile duru ụmụnne unu niile dịka onyinye ha butere Onyenwe anyị. Ha ga-eduru ha n'elu ịnyịnya, n'ụgbọ eji ịnyịnya dọkpụ, n'elu akwa, n'elu nwa ịnyịnya na n'elu enyi ọzara, wee dute ha n'ugwu nsọ m bụ Jerusalem. Ọ bụ Onyenwe anyị kwuru nke a. Ọ ga-adị ka otu ụmụ Izrel si ejiri efere dị ọcha buru onyinye ha na-ebutere Onyenwe anyị n'ụlọ nsọ ya. Onyenwe anyị kwuru sị, aga m esi n'etiti ha họrọ ndị m ga-enye ụkọchukwu na ndị na-ejere m ozi n'ebe nchụaja. Okwu nke osekwu. Abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza bụ, gaa nọ na mba niile kwusawanụ ozi ọma. Unu echefuola okwu agbamume ahụ edere n'ebe Chineke gwara unu okwu dịka ụmụ ya sị, nwa m, eledala anya n'ọzụzụ Onyenwe anyị na-azụ gị site n'inye gị ahụhụ. Obi adakwala gị mba mgbe ọ na-abara gị mba, n'ihi na onye Onyenwe anyị hụrụ n'anya ka ọ na-enye ọzụzụ. Onye ọbụla ọ kpọrọ nwa ya ka ọ na-apịa ụtarị. Ahụhụ so n'ihe eji enye ọzụzụ. Chineke na-emere ụnụ ihe nna na-emere ụmụ ya. O nwere nwa nna ya hapụrụ ịzụ azụ. Ọ bụ ezie na ọ na-ewute mmadụ n'obi oge a na-enye ya ahụhụ. Ọ naghị atọ obi ụtọ ma ọlị, ma emesịa ọ na-amịta mkpụrụ nke udo na ịdị mma n'ebe ahụ akụnyere ya. Ya mere, setịpụnụ aka ụnụ ahụ ike gwụrụ, guzosienụ ike n'ụkwụ ụnụ ahụ na-ama jijiji. Debe ụkwụ ụnụ n'ụzọ ziri ezi, ka ndị na-adịghị ike hụ ụnụ. Ọ bụrụ na ha esoro ụnụ, ha ga-adị ike. Okwu nke osekwu.
nke a si na oziọma dị ya so nke Luku dere. Jesu na-agagharị n'obodo ukwu n'obodo nta dị iche iche na-akụzi nkụzi. Oge niile ahụ ọ nọkwa n'ụzọ o si na-aga Jerusalem. Otu onye jụrụ ya sị, "Nna anyị, ọ bụ sọ mmadụ ole ma ole ka a ga-azọpụta?" Jesu zara ya sị, "Gbaanụ mbọ isi n'ọnụ ụzọ dị warawara banye, n'ihi na ana m agbara unu ama na ọtụtụ mmadụ ga-achọ ka ha banye ma ha agaghị enwe ike. Oge na-abịa mgbe nna nwe ụlọ ga-ebili gbachie ọnụ ụzọ ụlọ ya. N'oge ahụ, eleghị anya unu guzoro n'ezi na-akụ aka n'ọnụ ụzọ na-asị, 'Nna anyị, meghere anyị ụzọ.' Ma ọ ga-azụ unu sị, 'Amaghị m ebe unu si bịa.' N'oge ahụ unu ga-amalite ịsị, 'Anyị na gị rikọrọ nwekọọkwa, ọ bụkwa n'ọnụ ama anyị ka ị nọrọ kụzie nkụzi.' Mana ihe ọ ga-aza ha bụ, 'N'ezie, amaghị m ebe unu si bịa. Ngwa, si n'ebe m nọ pụọ, unu bụ ndị arụrụ ala.' Mgbe aha a ga-enwe oke ibe akwa na ịta ikikere eze mgbe unu hụrụ Abraham na Isaac na Jacob na ndị amụma niile ka ha nọ n'alaeze Chineke, ma unu onwe unu abụrụ ndị a chụpụrụ n'ezi. Unu mmadụ ga-esikwa n'ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ, sikwa n'ugwu na ndịda bịa were ọnọdụ n'oriri nke alaeze Chineke. Ma ụfọdụ ndị ikpeazụ ugbu a ga-abụ ndị bụ ụzọ, ụfọdụ ndị bụ ụzọ ga-abụ ndị ikpeazụ. Oziọma nke Osebụwa.
Father Jude, who cannot look at my kid. One day, Father, to Amen. Adumma kai pali tumo bele ife Chineke na agwa anyị tata. Ofu onye dịka ozi ọma si wee kwu bịakwutere Jesu kedu ife ọ jụrụ ya. Ọ mmadụ one ka anyị asọpụta. Ọ mmadụ one ka anyị asọpụta. Onye nke ọzọ jụọ Jesu kedu iwu kachasị iwu niile. Onye nke ọzọ jekwurukwe Jesu ọ dị mma ka a na-atụrụ Siza ụtụ isi. Kedu ife kpatara na ndị mmadụ fụ Jesu fa na-ajụkasị ya ajụjụ dị ya na onye nke a mmadụ one ka a ya azọpụta. Ọ bụrụ ka ị ga-esi zọpụta onwe ya na ọ bụ mmadụ one ma ndị a ya azọpụta fadị mmadụ one. Kedu ife ọ na-akụzili anyị? Ọtụtụ oge na anyị na-eje rapụ ka ife ayara abala anyị ma ọ bụ ife agbasara anyị na-eme gịnị na-eju anyị ụra. Ọtụtụ oge anyị arapụ ife kwesịrị ibute ụzọ na ndụ anyị na-eme gịnị na-achụ ife ọzọ. Nne ohere o nwetara ifu Jesu ọkwa ka Jesu na-aga ife dị mkpa ebụla ife ya jụ ya nna anyị ka njụkere gị otu anyị na anya bụ ụwa tata mmadụ nnedo nke anyị azọpụta. Anyị nwere ike na-asị na ajụjụ a kedu ebe o si mana ọ na-egosi na otu aka ndụ ụfọdụ ndị mmadụ dị. Onye ụlọ ya na-agba ọkụ ọ na-eme gịnị?
nya bụ ofu nsogbu anyị nwere. So na ife anyị ji wepụta ya dịka okwu nke mbụ ka anyị ghọta mkpa ọ dị ịdị na-agbado anya n'ife ga-abara anyị uru, ndụ nke mmụọ na ezi mmekọrịta mmadụ na ibe ya. Ekpele mmepe nwere ife ọ rụjela aka ndị mmadụ enwere ike ịghọtasị ya bụ ekpele mmepe. O nwere onye ji ọnya ka iji o English ka iji, o nwere onye ji nke Igbo. Ekpele mmepe nwaanyị gụwala anyị ya the comment. Jidenụ ife eji ekwu okwu ọfụma. Chineke, ị na-eme ka obi ndị kwe na gị bụrụ otu. Biko mee ka anyị bụ ndị nke gị na-ahụ ihe itiri anyị iwu n'anya, ka anyị na-achọ ihe ị nwere, ka anyị na-achọ ihe ị kwere anyị na nkwa. Mekwa ka obi anyị lefuru anya n'ihe ụwa na-agbanwe agbanwe. Amen. Unu nụrụ ife okwu, rapụcha na otu o si kwe ya. Mee ka obi anyị nefula anya n'ife nke ụwa na-eme gịnị na-agafe. Wee nedo anya n'ife nke na-eme gịnị nke na-eme. Ọnya kpatara ebe na-ajụ nwere ebe ajụjụ a nwoke ajụ. O nefula anya na onye esi zọpụta onwe ọ na-ajụ maka mmadụ ole. Jesu si ya nọ mmadụ ịsaa ke otu o si gbasị ka ife ọ ya fe eme. Ọ sịkwa ndị ya nọ onye ọbụla kedu otu o si gbasị ya. Ifugo n'ọtụtụ oge na anyị na-arapụ ife dịla anyị mebe gịnị na-achọ ife ọzọ. Ife anyị jijiri okwu a wee bido bụ na ọ bụrụ na anyị rapụ ife kwesịrị ka anyị bubu ụzọ na ndụ anyị, ife ọ pụtaziri bụ na ife ndị eno dị mkpa anyị eme gịnị enyeghịlụfe anya. Ebele anyị bụ ka Chineke nyere anyị aka ka anyị gbado anya n'ife ga-eweta ezi mmekọrịta n'etiti anyị na Chineke na etiti mmadụ ibe anyị site na Kristi dị iwe n'anyị. Ka bụrụ paragraf 1. Jesu wee sị ya gbaa mbọ ka isi n'ọnụ ụzọ mere gịnị dị walawala wee mee gịnị wee banye. Ebe a ka okwu dị. Ọnụ ụzọ dị walawala. Achọ m ka ntụgharịa uche anyị n'ebe otu Chineke si wee zọpụta ndị nke ya na ochie, ka anyị nwee ike ịghọta ụzọ dị walawala Jesu dị. Ọ bụ unu maara na Jesu na Chineke nwere ike isi ndị nke ya siri na ebe unu bụ oru ma gịnị pụọ na enwere nsogbu ọbụla. Chineke nwere ike ime ya, mana o dulufe n'ụzọ mere gịnị dị walawala. Ama m n'ụzọ dị walawala. N'ụzọ igwe na-eso ya. Unu abụla ya? Unu nọzikwa ya? Kedụzi ife ya bụ ụzọ dị walawala n'ebe a ka ugbu a? Kedụzi ife bụ ya bụ ụzọ dị walawala? Nke ọzọ, kedu ka anyị ga-eji wee so ya bụ ụzọ dị mere gịnị dị walawala? Ife ọgụgụ nke mba wee tiwe anya ụzọ gịnị? Ụzọ afụfụ. Amen. Ụzọ dị walawala bụ ife a
ife ọgụgụ nke bụ akọwala anyị bụrụkwazị ife hallelujah verse na alụtụ aka I am the way, the truth, and the life. No one comes to the Father except through me. Ụzọ adị warawara bụ ụzọ eziokwu, ụzọ ndụ, ụzọ nke ife. And nwere onye nwere ike isi ya bụ ụzọ ma ọ bụrụ na ọ dịrọ nkwadebe ịta afụfụ dịka ife ọgụgụ nke bụ si wee megide si wee kọwa. Strive to enter through the narrow gate, for many will try to or attempt to, but they will not be strong enough to do so. Ọ bụ ụzọ dị warawara ka anyị ga-abụ anyị sobe anyị nwee ike ilu ebe anyị na-eme gịnị ebe anyị na-eje. O nwere onye nye na afụfụ gbalụ ndụ nwere aka elu. Ọ bụ na afụfụ na gịnị a gbalụ ndụ nwere aka elu. Oke, o nwere onye afụfụ na-atọ ụtọ onye nwere aka elu. O nwere ya bụ ụzọ dị warawara na Yesu zikwu. Ifugie n'okwu dị ebe a. Chineke kpọrọ anyị ka isi ụzọ dị warawara. Ọ na-enyekwazị anyị ya bụ gracia anyị ga-eji wee gịnị anyị wee soro ya. Anyị nọ na that track road for ụzọ dị mere gịnị dị warawara, narrow gate. We are on a track road. Onye ọ na-akụpụ ụlọ onwe ya aka. Chineke ma na anyị na-agbanị kama na ife ọ na-agwa anyị bụ na ọ ka fọcha alụ. Mgbanị anyị na-agbanị ọ ka mere gịnị ọ ka fọcha alụ. Onye ka o ji agwa anyị okwu nke taa gbaa mbọ jisie ike n'ịga n'ụzọ a dị warawara. Yes, it is very painful. Discipline is very hard. And at the time of discipline, it is difficult to endure. But at the end, that person trained by discipline will enjoy the fruits of discipline. Amen? The fruit of discipline is that you find yourself in heaven. And we believe that we are making that effort. Granted that sometimes we lag behind. Father Jude Umeobi now a man in Aro Edwani said, Father, that was not without discipline. Father Jude or the little fella, both if you see or sing by Yanni Fella. Onya na api okwa, okwa. Okwa ko okwa. Unu kana api okwa. Una da api sino okwa eba. Unu kana api. Onya ndi na api okwa eba wodi na akeri. Oh, ok, fazia. Kesi. Unu na link api la api. Olivia drawn coffee. So now, how can you feel the fruit of discipline? Can you want to put if bo is so uso the melkene the warawara? Amen. I'm going to choke in the guanya. Ọdụnụ ka anyị bụ ndị bụ ụzọ ka anyị bụ ndị bụ azụ.
anyị abụ na ndị bụ ụzọ ka anyị abụ ndị ikpeazụ? Ọkwa nke a karịrị anyị. Nke a karịrị anyị. Oke, ndị si na anyị bụ ụzọ nwere ihe na-aka elu. Oke, mmadụ one ma one. Oke, ndị si na anyị ikpeazụ ngwa nwere ihe na-aka elu. Une buru ụzọ, une dara azụ, na-abụrụ anụ elu, na-abụrụ anụ ala. Nwanyị gede ebe ịbụ abụ. Nwanyị asị elu. Ọ dị mma. Amen. Onye na-echere anya otu anyị si apụ ụka, onye na-echere anya otu anyị si agba mbọ fụ na ụmụ anyị na fa na-anata sakramenti na-ekpe rosary, onye na-echere anya otu anyị si negodu ka ụlọ ụka anyị si magbuo onwe ya, onye na-echere anya ife niile ife na-anagide n'ezinụlọ gị ma ka ụka wee dị mma maka obodo wee dị mma, onye na-echere anya ife niile ma mpụta ị na-eje ma rosary ị na-ekpe ma scapula St. Eugene, St. Ambrose, enwere scapula St. Ambrose, scapula St. Ambrose. Ụka efifie ị nọ na ya, nke ụtụtụ ị nọ ya, nke mgbede ị nọ ya, nke anyasị nke ị na-eje gede ya, ọ na-eje nke anyasị. So ife niile a ka anyị emecha anyị aka ekpeta azụ. So na anyị bụ ụzọ, emechela anyị ife niile anyị na-eme, anyị eburo n'ụzọ, anyị bụ ụzọ. Mana onye ka Jesu osizi n'ụbọchị ikpeazụ, unu jizi aka unu kwutọpụ nke ahụ. Unu enekwa na mmanya ka ọmụ na-ekwu na ife abụ okwu Jesu ka anyị na-atụgharị, ọ bụrụ tupu ịlụba m aka ma ọ lụọ m anya. So ife ga-emezi n'ụbọchị ikpeazụ na anyị nwapụ ụzọ ya ekpeta azụ bụ na anyị abụ iso ụzọ dị walawala, na anyị jụrụ ya mee gịnị? Jụwa isi. Amen. Ifugo ifu ji dị mkpa na ụzọ dị walawala bụ ụzọ afụfụ, ụzọ nnagide, ụzọ eziokwu, na anyị mere gịnị? Kwụsịrị ike na ya. We already on the track route. Ifro ife Jesu gwara sini n'ebe nọ pụa, amara m ndị mbụ. N'elu certificate nji nata olili Jesu, ịma na ndị mmadụ bili nne, so look at my certificate. Ne nke nji bụ akwụkwọ, ne nke nji chi fada. Jesu certificate I for ya no original. I have even pre-baptismal certificate. Jesu kedozi anyị bụ ndị anyị bụ ndị, in fact, ndị mụ na mmiri Chukwu erikenu, ndị gbara akwụkwọ dịka fada erikenu. Ifuke anyị bụ na ezi nne na ezi nna dị, anyị wubere ya. Jesu ka ezi si ebe m nọ pụa, amara m ndị unu, amakwuru m ebe unu si eje. It is to avoid this kind of unexpected judgment that Christ invites us to do what? To go through the narrow gate. The narrow gate which involves love, forgiveness, standing by the truth, defense for human life, and justice. Humility. You see why it is the hard way, the only way.
ka Chineke nyere anyị aka ka anyị nwee ike ife ya n'ime mmụọ na gịnị eziokwu. Ọkwana ya ga-enyezi aka ife ọgụgụ nke mbụ enwee batasịa anyị wee nwee ike idubatalụ Chineke ndị ụmụnne anyị dịka onyinye kwesịrị Chineke n'onwe ya. Ọ bụrụ na ife Chineke anyị na osiro n'ime mmụọ na eziokwu den onwero ka anyị ga-eji nwee ike ịtọghata gịnị ndị ọzọ dịka ife ọgụgụ nke mbụ si wee rụtụ aka. Anyị na-ayọ Chineke ka o nyere anyị aka mbọ niile anụ anyị na-agba ka ọ ghara ịbụ kwachacha aka mee gịnị, ka ọ ghara ịbụ akwacha aka eme gịnị, ka efe Chineke anyị bụrụ nke ime mmụọ na gịnị, ka ọ ghara ịbụ sọsọ nke satifiketi. Amen. Ka a na-ekwu ọnwa na-ekwu ibe ya, mmekọrịta gị na di gị, gị na nwunye gị, ọ bụ nke ọnụ nkịtị ka ọ bụ yes we are married but there is this a great sense of alienation. Anyị na-agbadata marriage gị ọ bụ with a deep sense of alienation, ife a bụ ka a na-apachi okay n'aka or because you want to please him or her. Na njezuka kịta nwere ike ọgbama alụkwaghị maọbụ mmanya alụkwaghị. Ọ bụrụ ife Chineke na-esiri n'ime mmụọ na gịnị n'eziokwu. Ọkwanye ka ya bụ ụlọ ụbọchị ikpeazụ ị na-asịsị n'ihi mmezugo ife niile. Ka Chineke nyere anyị aka chekwaba anyị wee gbaa anyị ume otu o mere ka anyị buru ụzọ tata, ka anyị bugide ụzọ wee rue na gịnị n'isi njedebe. Otu afara Jude na-ebi olili o ji wee ara 15 ka oligide olili a wee rue na anyị eze nke Chineke. Ife ndị a ka anyị hụrụ site na Kristi dị nwe na anyị. Amen.
maka ndị gbagara ọsọ ndụ n'obodo ọzọ, ndị achụpụrụ achụpụ n'obodo ha, ka ha nwetakwa ebe obibi ọhụrụ, ka ha nwetakwa agbamume na olileanya maka ọdịnihu, ka Chineke mee ka ha jikọtakwa ọnụ birikwa n'udo. Anyị arịọ Ezinụlọ. Maka ndị ọrụ ugbo na ndị na-akpa ụmụ anụmanụ, ka ha nweta ezi mmiri ozuzo na anwụ nke ga-eme ka owuwe ihe ubi bara ha ụba, ka ihe oriri jupụta n'akụkụ ụwa niile. Anyị arịọ Ezinụlọ. Maka ụmụ akwụkwọ na ndị nkụzi ha, ka ha were eziokwu nke Kristi mere ebe mmụta ha na amamihe ha gbadoro ụkwụ n'afọ akwụkwọ ọhụrụ na n'oge niile. Anyị arịọ Ezinụlọ. Maka ọgbakọ okwukwe anyị, ka anyị ghara itufu okwukwe anyị n'iso ụzọ nke Ezinụlọ, kama ka anyị mụta obi umeala na ndidi site n'iso ụzọ nke Ezinụlọ. Anyị arịọ Ezinụlọ. Maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ, ndị anyị na-echetara na Maasị dị asatọ aka, ndị nwụrụ n'ọdachi dị iche iche n'isi nso a, ka ekpere anyị wetara ha aṅụrị eberede n'eluigwe. Anyị arịọ Ezinụlọ. Ebere n'obi ka gbasara Chineke anyị na anyị ndị ọzọ dịgasị iche iche. Maria. God.
jikere niile ịnara nọ. Amen. Dị nwanụ ijiri so otu àjà gbatara onwe gị ndị mere ka ha bụrụ ụmụ gị, biko nye anyị onyinye nke ịdịkọ n'otu n'udo n'ime ụka gị site na Kristi onyenwe anyị. Onyenwe anyị nọnyere ụnụ onye n'obi elu ka anyị na-ede nwanne tupu anyị ekele. O kwesịrị ozi bụrụkwa isi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile ọdịnala nsọ. Chineke jike niile onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwere anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwa ebere, sitekwa na ya kpọpụta anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahụtara ahụta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya. Ka anyị bụ ndị siri n'ọchịchị gbabata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị mụma niile nke n'igwe na-eke ebube gị oge niile n'ukwe na-amasị.
onye nyere anyị iwu ka anyị na-eme emume inye ekele nke a n'anya sị mgbasa etiri anyị n'ọnwụ o were achịcha anyị ga-ekele n'otito nyawa ahịa nye maazị ya sị nara m nke a rie na olu niile nke a ga-ahụ nke a ga-edebunye maka ụlọ. Etu ahụ ka o si mee mgbe a rụchara ndị anyị asị ọ bụrụ iko mmanya nyekwa ka ekele n'otito bido maazị ya sị nara m nke a ma ọ dị uru niile nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebere a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ga-ewegba na njọ na-emenụ nke a na Chineke. Ndị apọstụl ndị obodo ihe okwukwe na Eugene dị nsọ na ndị kegide dị nsọ were keta oke na alaeze n'igwe. Ọ bụ na arịrịọ ha na-adịghị mgbe niile ka anyị tụkwasị nchekwube. Anyị ji mmanụ arịọ gị ose bụ ụwa ka aja nke mere ka anyị na-edebe na mma ọzọ wetara ụwa niile udo na nzọpụta. Anyị na-arịọ maka nzukọ gị nọ n'ije n'ụwa, maka n'odibo gị nna anyị bụ Francis, bishọp anyị bụ Jose, maka ndị bishọp, ndị ụkọchukwu na ndị ofuọta gị niile na ndị niile isi jọbara ya webatara gị ya ka ha kwụsị ike n'okwukwe na n'ịhụnanya n'ala ose bụ ụwa. Arịrịọ ndị ezinụlọ gị ndị gbabatara n'elu gị n'ebe a were ebere jikọọ ụmụ gbasara ụwa niile ọnamụrụ obiọma nabata n'alaeze gị ụmụnne anyị ndị nwụrụ anwụ na ndị niile hapụrụ ụwa nke a ndị omume ha sọrọ gị. Anyị chekwubere ilu ebe ahụ soro abiri na-aṅụrị n'otito dị ebe ebe site na Kristi dị nwere anyị onye si na ya n'ụwa ihe ọma niile. Ihe anyị na-ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-enyekwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na Chike niile nsọpụrụ otito niile site n'ụwa tụwa niile.
anya na abịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Enwe anyị Jesu Kristi ebe ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ m, udo nke m ka m na-enye unu. Edebere anyị na nje anyị, kama lekwasị anya na okwukwe gị nzukọ gị, nye ya udo na ịdịkwa n'otu mgbe niile uche gị siri chọọ. Gị mere dị ndụ na-achị ebebe. Udo ngosi bụ ọdịnihu mgbe niile. Fere nwanne gị aka maka ekele nke udo. Obisi anyị ike, anyị nwee obiọma n'ịhụnanya gị, wee na-eme uche gị n'ihe niile site na Kristi onye nwe anyị. Ka ndị anyị maka ịmụ mkpa. First communion, the registration is still going on. Classes will start September. Need the first communion. For parish, September, catechism class. I know the different na Thanksgiving guy named monetized bazaar. I named no August. Makanuku memai monetata. I am a mere tata. Okay, we don't work was so all the zones. Hiri zone, Nancy zone, Shanahan zone, ICMO, ICW, Charismatic Group, Legion of Mary, and Ukwaji, Ukudala, the Grandma, Kainote, Bosrukoza, Aine Che, Onyobuna, Nyobuna Nebeka, Kapada of Man, Yakine Chineke, Makanuku Inoma, Chineke Mera, Naroka, Mainonimia. Tata was in a church. Today is the day we have been waiting, planning for, and expecting to be here. And today has come, and we are in the midst of it right now. We are here celebrating with Umeobi his 25 years of his priesthood.
Umeobi, a father in Nigeria. He was ordained in Nigeria, but he has spent more than 50% of his priestly ministry in this church with us. So ihe niile chidoro ya fada n'ọgụ arọ na 15 ịgụba mgbe o jiri bịa ebe a anyị na ya wee nọrọ ọ karịgo ọrụ ọrụ na Naịjirịa na ọ bụ nke anyị n'ụzọ abụ n'ụzọ ka anyị kụpụrụ na ya aka. Ya bụ ọ bụrụ ndị kere n'ikorobịa, the youth will say, Father, we are here today to roast you. Am I right? Yes. So, Father, whichever way they want to roast you, in acceptance. And unu nembu anya na masa aika dota aika na kwado ekwasa. I believe in God. So, all of prayer no kaine to see where they are. So, I can irota. I get to see where they are. Name Yancy Keta. We have some guests here with us. We have former officers of the Archdiocese of Los Angeles, the Ethnic Ministry. We have Maria Aguilar. And then we have also Joanne Simon. And now I'm inviting Joanne to say a few words. After without our cell phones. This is a beautiful church. And I thank all of you for allowing Maria and I to join you in this Mass. Father Jude, you are a blessing to all, and may come back to you 10 times. But I have to say, the beauty of this church is you. All of you here speak to who Father is. Sister Ugaza, who I met today, oh, what a gift you are. And so I need to take your picture. Okay, let me see the smile, please. And now I'm happy with my heart as a member of the American Indian community. When we say it is good and it is right, we say aho. So all of us together, everyone say aho. To be invited to one of your events. And now that I am no longer active in ministry, I found this to be such a blessing to be able to celebrate with what I do. And it's wonderful. It's first feeling of this heart to feel the Lord and the way that you worship Him. We worship Him in our Catholic Church. In a way, but each heart has its own. I'm very privileged to have celebrated with you, the Lord, and Father Jude. Muchas felicidades. Que Dios lo siga bendiciendo from the Mexican community of Los Angeles. Looking around, I don't know if Andy Shaw is here. Andy, are you here in our midst anywhere?
Uche from representing the Ikusa Igbo Catholic Communities USA. He has a message for us from Ikusa. Of Los Angeles, California. Dear Father Umeobi, on behalf of Igbo Catholic Community USA, Ikusa, we write to facilitate with you on the occasion of the 25th anniversary of your priestly ordination. We are delighted that the good Lord who called you for this special journey has led you this far. We have no doubt that He will lead you to the end. Father Umeobi, please permit me to recognize that you hold a special place in the history of Igbo Catholic Community USA. As the premier Igbo chapter who led Ikusa through its first inaugural Mass of formation in your parish in 2003, you set an excellent example that other Igbo chapters emulated over the years. You were not just the first priest, but have stayed on with Ikusa till the present day. And for that we say a big thank you. We will continue to pray that the Almighty God strengthens you as you walk in His vineyards. We also ask for your continuous prayers. Once again, congratulations and remain blessed. Dr. Clement Adedike, Ikusa President, Father Romanus Moneke, Ikusa National Chapter. Next, now, I call on the ICMO, Maze Paul Ifedebat, and the ICW, Goliath, Scholar Magamaka, Kahabagata. Otito dili Jesu. Otito dili Jesu. Otito dili Jesu. We might be very excited for our priest. Can we give him a round of applause? All Father in a very special way. And now we will see as Nagaka when they water. Keys will the entire community for your efforts, sacrifices, and donations towards the planning of this day. I'm at Zoom. And behind the moon I show when there is more RSVP, rice and soup, very plenty. So now I'm going to boku. Managa has your form, no twice a million usually. I have a chance face in that. I have a way to be here for that. What I can do, you may have a lasso, Macuso can get it, no zone can carry it for car. I have a Kaitiana, only road is no lawyer, only I check here. Then going on the outside, usually I sound a poor game, but I'm already changed. I make Ganos on the east side. Macama no chena for the corner.
So I went a bigger space on the other side. So I got the level. So bad you got to when the school they try to see where money. Then the father, and the religious, and the guest side, whatever had done. Because I said about every one of the people not getting the money. When I used to be so you not gonna I didn't get a lot of money. You also got one time to work for them. So I'm not making this like I had now. Yeah, I was good. Then watch it with the moon people should drive back to the hall. God is good. God is good. And all the time. Though they don't know. Father Jude, Umeobi. Tuvu edekosi bazu. I'm making a pine in I'm making a in the father. And the parish shining and the nice ability to baby. Like I'm the Miku starter. I'm not going to make on. Man, I was making a now. Could you have a beginning? Wake it up. Into one magical magic. I step up for the guest bunny, and I can't do when I see it windows on when I got up a secretary. I'm not in there. I put out of a master. Where am I in a yellow? Catch Muji get in there, Gozio. Nah, one son. Nabano. Musigo. Kita photographer biko ndi yese photo na on the father ozugbo. Mabo na hasecha ndị ọzọ yeso ozugbo ndị fada na ndị religious. So ndị religious ebe nọ na nọgọtere na ozugbo. Go no banye na the picture once it's in car. Religious, wherever you are, please come up here for the picture.